or this year. Iche gwa m na ha Jesus na ekpere na arụ kpee ekpere si na nepa ma work this year. Bịasị m na ọkụ ya dị echi na ha Jesus ewetezi ọkụ echi makwa na na-eweta ọkụ ewetezi echi m na ọrụ no pray. Na na-enye testimony Africa bụrụzi ebe a na-enye testimony esi ma agwa ọsọ bata moto anyị asọmasọtụ mmadụ 5 anwụ 10 anwụ. Is that what we come here for? Parents. Kedu ka isi wee nie nne gị? Kedu ka isi wee nie nna gị? Kedu ka isi wee nie nne gị? Kedu ka isi wee nie nna gị? Ọ bụ na ha nọcha na ka anyị ga-atie tọnụ n'abalị a. Nwoke na-anụ ụnụ mbanụ, nwaanyị na-anụ ụnụ mbanụ, ụmụ agbọghọbịa na ụmụ okorobịa na-anụ ụnụ m. Maka na ihe nji wee na-aga ọfa bụ na ọgụ anyị nụ n'ala Igbo adịghị izi. Anyị nụsịrị ọgụ tụrụ ugo, anyị meriri ndị ụka, youth esigo n'ụka gbapụsịsị. I'm telling you, ife dị na-efu na-eje darị nụ na-ekpere bụ ndị dị frustrated, ndị ụwa gbara star n'anya fache na-eji ekpere asolve problem. Ka anyị si merie ndị ụka bụ na anyị si kpọtala ya onye dara ngwụlọ Jizọs mere ọgaba ije Iseke, ihe ala na otu ọcha na ụmụnze na gụrụ eze Chukwu na ụga na nanka na Ekwulọbịa dutere na anya ofe onye Igbo ukwu dara ngwụlọ Jizọs mere ọgaba ije. Kpọta onye Obosi, kedu onye Mkpọ, kedu onye Abịrịba, kedu onye Ụmụahịa, kedu ebe na ahịa ma nje eziokwu wee tụrụ ugo, kedu emeni na mma na-enwe anwụrị, kedu emeni ma dị proud ife onye ụka esi atụfie akwasị gị na-akụpọ ma ha na-asị asị. Owe onye ụka kwesịrị ka gị na-emesala nse n'ala Igbo ka ọ gị nwa bụ onye ọdịnala. Maka na eche m na eziokwu na-achị na the whole world, the whole country ngago n'ụwa ife na-eru uru obodo bụ eziokwu. So kedu eme na gị nwa bụ onye omenala bụ ụzọ eziokwu ama mpụta dị proud na ịbụ onye omenala a na-ezo eziokwu ezo. Okwu anyị dị very simple. Kedu onye adara ngwụlọ n'ezi agụ? Ọ n'iwolo ka ọ n'aka m gị ka m na-ajụ. Enwere onye ime ufu ka enwere onye ụmụeda ịma dara ngwụlọ na-aga ije today after prayer? M wee sị gị nọrị na-ete aka n'obi na-eto onwe gị odogwu. M na-agagịta na m aga aza eze ka m bụ. Etiri m okwu asị yaka merie ndị oshi, ndị fada na ndị pastọ jiri anyị na-agba bọọlụ. In the whole world nwere ndị ji obi ọcha ha eje chọọchị ka ndị Igbo. In the whole world ngagoro ndị Igbo nabata Christianity with obi ọcha fa niile na-efolo Christianity with obi ọcha. Ndị isi ndị Christianity ma na Yahoo ka tụrụ anyị wee na-atụ anyị Yahoo na-egbu anyị. Kamunu ga-ejiri the religion gwa eziokwu fight for our freedom na-ewere ya na-atụla anyị asị ka ewesi ezinụlọ na nkologo nọ na village ha marọdụ blood pressure na-enwere ihe egoro ihe BP machine go n'alụ ka ị na-agba ọsọ na obodo n'okechi gị. What are you talking? Kechie gị ha o weta nwa bebi na-abụ ke ya ụdọ. Nwa bebi a bebi ụdọ ahụ bụ ụdọ. A sị gị na-akụdo gị ntu, kudo gị ntu na ebe owe onye ọbụla ga-azụ ahịa. Everybody must not be a business trader. For ndị be anyị nọ n'obodo oyibo 45% of ndị be anyị nọ n'obodo oyibo bụ ọrụ ka ha na-arụ. Kpozie ya na 55 bụ afịa. Ndị be anyị nọ n'Europe na America na Japan 40 to 45% of them bụ gịnị? They are working ọrụ ọ bụrụ business. So ọ bụrụ onye ọbụla ga-azụ ahịa na Mgbugo Obosi. Ọ bụrụ na moto pass ị na-ere na Mgbugo Obosi na-enwe ebe a na-eproduce ya na Awada, ndị a na-akwa balo na Mgbugo Obosi ama na-akwa balo fa ga na-arụ na factory. Agha abụzi na mụ na gamansi ka ndị ọcha si survive or survive. Ị dị happy taa na Jesus nyere gị ego onye ọzọ na-akwa balo. You are a wicked man. Ị dị devilish. Ị nweghị ezigbo obi. If you are celebrating any spirit over your wealth today, you should know fucking sense. It is demonic. That is why in the men and abuse, we don't celebrate wealth. We fight for our people to know that wealth is man's ideology. Ego man's ideology. Chineke kehe ego. Man created money. Ndị Igbo ji gwa gị na aka aja aja na ebute ọnụ mmanụ. Our ancestors have designed the means of prosperity na Igbo before the white man came here. The only way ọgwụ ego ndị nna agwabago ọgwụ ego tupu ndị ọcha abịa and ọ na-work. Kedu ebe ọgwụ ego ha na-agwọ? Fa gwọrọ ọgwụ ego akpọrọ eke, kpọọ oye, kpọọ afọ, kpọọ nkwọ. Yes.
ije na-eke mkpọ gote ife ijewe mkpọ ogidi lee anya igote na mkpọ ogidi nene some villages nọcha nso fachade enwe the same market obodo nke a nwee ike nwee eke nwee oye ndị ọzọ nwee afọ nwee nkwọ the only way the only okite the only ụzọ ndị be anyị siri anyị esi akpata ego ebe ha na-eje bata nweta ego bụ gị na afịa na ọrụ ugbo afịa na ọrụ ugbo o nwere alụsị ndị nna nka wuwele taa ada si na ọ na-enye ego ndị gboo uwe o nwere alụsị dị n'ọzọ bụrụ tude ndị gboo were si na onye chọrọ ya na ego bịa ebe afọ ife wuwere n'ọzọ bụrụ bụ nkwọ oye afọ eke na ọrụ ugbo kedizie nke anyị ga-esi pụọ iche ewere ụmụnne m na-agba bọọlụ maka ife na-esila anyị ike onwe onye ọ dịrị mma na Naịjirịa ụmụnne anyị ndị nke akpọ mopol a ga-agwa gị ego na ha na spend na polisi per month you won't believe ala fọfa kedu onye ọ dịrị mma na Naịjirịa today Jizọs ya eji decide dị na-agọzi anyị wee jụọ gị bụ onye ojii ọsọ gị dị mma ịdị na-agọzi agọzi ma na-akwụnye Saudi Arabia ụgwọ every month obodo anyị gị Jizọs bụ Britain na-akwụ every damn citizen ụgwọ ma na-alụ ọrụ ma ịda alụ ọrụ every month ego ga-aba gị aka because na ama na ego bụ mma nwoke bụrụ mma nwaanyị now obodo nye m Jizọs a na-akwụ every citizen ụgwọ ọ bụrụzie Jizọs fanye m ya gosi m nwa ịgozie m Chidimma be anya na-ere pịa wọta Jizọs gozie m mbụrụ moto onye ọcha nyegoro for 10 years m were 30 million zụta ya mbụrụ ya pụta n'ụzọ ọpụ iwe ga na-ene mma Chidimma ka ọ dị ime bụrụ pịa wọta n'isi wọrọ nwa n'azụ isi m dị happy the worst thing ime mgbe ịpụta ụwa I regretted the day I was created to live here as a Nigeria honestly how old ka ọ fọrọ kịta mbụrụ ya nwụrụ anwụ ma ọgwụkwa na ụmụnne m na-eme ka nzọta egbufuru m n'oge highest nọkwuo m 35 ọ fọọcha ọzọ nke m aga baa ya continue otu ọ dị kedu eme na baya ma dị soft kedu eme na baya ma dị na-aga n'iru kedu ndị ụka ji were ekpere keji anyị arapụ ndị ọjọọ gọọmenti anyị ga na-achụgharị ọnkụlụ anyị nọ na vileji na-afọrọrie kedu anyị ji okwu asị eme onweghị onye kechi gị na eze akụ na ebe a na-ekwu enweghị anybody born by woman kechi gị nụ ka ọ dị bụ oke bụ ka ọ dị bụ ọgụ nọ ka ọ dị bụ oke bụ ka ọ dị bụ ọgụ nọ ọ bụrụ na enwere factories ebe a na-arụ ọrụ dịka m si gwa gị ndị be anyị nọ Europe today ma ndị na America over 50 to 45% of them bụ ọrụ ka ha na-arụ and ọrụ a ha na-arụ dị ọ bụrụ na enwere the same industry na be nne ya a na-akwụ ya the same salary onwe ihe ọ na America eme so onye ọbụla ma nzụ afịa ụfọdụ n'ime unu nwere ike were ego tinye na biznes ọ gbalie isi na-eme gị nọ ihe emere eme no ụfọdụ n'ime unu taa kwesịrị ịnọ into sports kedu sports ebe ya ebido gwa n'obodo oyibo ha na-eme swimming sports bicycle sports car sports ma nke na-abịa tụọ okwute onye nke ya gafelu ndị mmadụ eju na stadium na-ekiri enwe nke ha mepekwa eketa ụmụaka na-egbu igbe onye ya egbere igbe cross a line a na-ewin a na-ebu cup worth $100 million n'egodo Ogbete space adịghọ onye ọbụla chiri isi chịkọ na Ogbete na Enugu na-egbuka Obosi space adịghọ mgbuka mkpọ dị something main market no space cheki godo ụmụ Chukwu okike abịa ma ihe niile a na-ere na main market cheki godo na ijezie na ezi agụ n'iwe ụlọ oye ọ bụrụ na na-eproduce ya bụ ife dị mana nwere onye eze agụ ga-abịa Ọnịcha ihe niile a na-ere na main market na Ọnịcha bido from Lagos line to Emeka Ọfọ ihatago to ma ndị na-ere oche akpụ oche ma ihe rọgụ na-produce ya na ezi agụ o nwere onye eze agụ ga-ama ụzọ Ọnịcha they will be in their community they will be working a ga-amụ mmadụ na be ndị ọcha na ọ na village ya to go school rụọ ọrụ ọcha ije live pụọla onwe ya bata kalụ nka nwụrụ na be nne ya same community amụrụ ya kedu ime na anyị achọghị isi ụtọ Amerịka si dị mma dị mma agha mee na mụ na ga chọrọ isi ka London si dị mma dị mma sọsọ afọ nna taa onweghị ajọ mmụọ nọ n'ala Igbo ka m chọrọ ka ị malụ wepụ ụjọ ndị dibịa na ndị ụka bụ ụjọ ka ya atie gị n'alụ wayo azụgo m over 6,500 people ndụ recorded
na-abụrụ ndị nwụrụ anwụ tupu ị na-enweta ọ bụ na maazụgo 6,500 ndụ till now mara ama na ihe nwụgoro from 2017 na till now na-eche ka olu ụtọ ọnụfa akarịgo more than 20,000 na-eche m ka olu ụtọ ụnụ amara ihe m fụrụ tibe mkpu I love you as nwa onye Igbo nwere ụgwọ na-akwụ m Facebook ada akwụ m ụgwọ I did not monetize my page. I created hatred because uno ne feel na create hatred, but I'm trying to show you love. Bible scam. Nwere chukwu kika abịa ma na ndị aja anụ nwere God dere akwụkwọ kwe gị nkwa. Ihe bụ nkwa ndị ọcha kwere gị na Bible ka confuse ogi. Ka ịdị mean na persuade God ya mee something. Fa na arụlụ mfa technology na solve problem. Kwefu ihe na-eme kịta iPhone Pro Max ebidogo from iPhone 10 ka 1 ka o bido lugide ruo 17 bụrụ ka ọ bụ iPhone 20 ọ pụtara na o nwere onye ụmụnya ga-alụ m fon chọọ ịgwa m na onwe nteje abụọ ọgụ ga-alụ m fon ha na ya mana the equipment adịghị government is not there to support them. Let's build and help our land. anyị na-eme ekpere everyday Mountain of Fire akpọrọ gị kpọje ndị Jews na-akpọpụ gị Catholic akpọrọ gị Anglican akpọrọ gị ama Jehova akpọrọ gị na a ga-akpọta nwanne m n'ụlọ ọgwụ ka a gbuo ya ọbara mee ya sọjị ọsị mba na ya bụ onye ama Jehova na ada tinye ya ọbara ọnwụ narị anyị keme na mba anọ bọsa bịazi inyi the girl ka imepe akpati vidio the girl gosi ndị sọpọtụ ha jụ nketọ the girl mịa pipe kanopi pịa onye isi ya ama Jehova pịawa ya isi pịa ndị ọzọ sọta ha nchagbafu ọzọ bụ isi onwefe because they killed that child. They refuse na that child ama mia blood transfusion. Yatago iche no nwere ipute na akpọ m iyi but I'm fighting that I love you. Omena na bụ ụzọ eziokwu na ndụ ebe niile anyị nwere branches nwere bụ onye n'ime ha nsịrị unu tụkọta ego send alụm kama ofu pastor bụ na ruo my level nwee churches otu nsi nwee branches na omena na bụ ụzọ eziokwu ga na-agbaji guard ọbụrụ ihe ụwa dị eche m I want our people to be liberated. Ife mfu n'Igbo Love Themselves Charity Foundation nzuo onye ịmana na ga-etigbu m Igbo Love Themselves Chukwu abịa ma ji ya mepelu ndị Igbo ụzọ ka mfu ihe na-emenụ ụmụ agbọghọbịa na ụmụ okorobịa nwụgoro out of ignorance na aba anyị dị ka aja ihe na-egbu ha bụ obere ife. Kedu ihe a na-eme gị tata ọ dị ka ụwa nke ga-agwụgo adị m onye Hausa. Nnamdi Kanu gwa gị sị gị when Nigeria happen to you you understand ife na-eme m na gị bụ Nigeria nwere mmụọ kechiri gị ga n'iru. Ụfọdụ ndị dibịa sị gị na chi gị si gị nye ya nri chi ụwa gama nkechi gị ga n'iru azụ onye Igbo azawa tradition and culture ị na-abe nna gị ọ bụla ọkụkọ ka ị nwere ọ bụrụ ji ọ bụrụ ede ọ bụrụ rice ọ bụrụ efi ọ bụrụ ewu igbu pupu isi kpọkọ ochie ụwa gị ị na-enye ya nnu ma ị na-celebrate ya ị na-emesara aka Igbo kpọrọ ya sara aka kọsi ya bụ ihe ndị iche ja connect anyị na ndị nwụrụ anwụ ka the love dịkwa so that mụ na gị nọchọkwa ụwa echi na kama ụmụ gị ya echefu gị ndị iche bughachite gị azụ ba isi na ịnọrọ nwa gị ụwa na ịnọrọ onye ụwa this thing is just communication of love. For love to remain ka ị mara ebe isi bi ụwa ka all your mindset ihe gbasara gị within your environment mana taa our mindset is no longer within our environment. Our mindset was na Jerusalem kedu ka gị bụ nwa afọ Igbo nwụjuru arụ nne gị ọfụma ga-esi kwete na God kere n'igwe n'ụwa wetara Jizọs na Africa 168 years ago ikwete how many billions of years this world has been in existence? Why must they pretend deceive us so easy? After knowing that in America, now black American in America, in Africa, you are not pained. You don't want to question them. They murdered you, they kill us, kill our parents, enslaved you in my slavery. Many famous can I see Jesus will give many famous. You are still asking white people to use it and do whatever they want.
were m ihe masịrị gị enye ngo onwe m kedu ị na-enyeri onwe gị for nye your community onwe gị nye your parents onwe gị nye ụmụnne gị ndị Igbo onwe gị ọfanwa ga-eji gị mere ife masịrị fa man is God to man mmadụ bụ chi ibie kedu ọgụ m na-anụ kedu mbọ m na-agba ka ị maa na ị naghị efe n'abalị atụọla m challenge so onye nwee power pụta isi na nwee any power apart from egbe mma ma ike ọkpaka pụta nye m date and time n'ịbụ dibịa n'ịbụ pastor n'inwe any power hidden n'ọgwụ anyị kechichere ekechi nwere ike dị na ya n'ibupụta ya kịta ihe emebe nye m date and time bupụta ya give me this challenge mana nchi ime obere giveaway ndị mmadụ eju gbudugudugudu mmepe WhatsApp m ndị na-ayọ m for health na ha fibroid operation na aka nkụ mana ntụzie challenge kpọta onye ngwụrọ gara ije were 10 million with 50 plot of land ịma mkpọta nsị gị isi na inwe power na ị na-ekpe ekpere ma ọ na-agwọ ọgwụ pụta my brother my sister nwere ihe ka gị ike n'ụwa I'm telling you have the final decision phone ije kiri m gedichi were akụwa na nwere mmụọ ya sị gị stop being brainwashed na ndị ọcha sị gwa gị na onwe spirit nọ n'enu na-ekiri gị. If there is any God in the Bible watching us right now in this country suffering, why UK, Germany, France are living good life, God are the wicked. We are the God we are talking about. Oye ndị Igbo ji azala okike. Anyị na-azụ okike. Anyị bụ okike. Ọ bụ na ekere anyị eke. Ọ bụ na ekere anyị eke. Site n'ihe ekele anyị. Na anyị nwa ka ọ dịkwazi ikekwazi something ga-enyere anyị aka. Oye kọla anyị kịta. Okike. Kpọọ onwe gị okike, ịbụ onye okike. Since a napụrụ anyị okike anụ nwa ka ụbịa mbịa dị n'Afrịka. Kedu ihe napụrụ anyị ka eji napụ anyị okike? Baịbụl. Ekpere. Ị na-ekpe ekpere ka ị nweta ihe dị in form of n'ịbụ onye oshi. Go out there, work that thing out. Ịbụ onye ori. Claim car, I claim house. What are you claiming? Mgbe nye unu challenge ịlụ ụlọ, ma mmadụ na-elụrụ ụlọ. Ngwa gị sị gị jee gote 1 bag of cement. Jee gbata 1 trip aja, kpụọ block. Onye nwere ibido gị ịlụ ụlọ. Don't be fooled. Jee gbata 1 trip aja, go 10 bags of cement. O gote 2 bags. Kpụchaa 2 bags ahụ, eme ka alụwa gị ụlọ. Before you know it, kpọọ 100 bags. They're going to get a double block, 18 naira. They don't look 2,000 pieces of block, and we put a banana. And out wire again. Umuno, with them, no money, their father, Bola Coco, Jumi, Bariam, Giant Web, Jumunem ne web, Jumunem ne web, Jumunem web. Owute n'ụmụ Igbo ogolo akwụkwọ jụ ụmụ na-eme egwu Chibi Joshua obodo n'ụmụ Igbo gbalụcha bọọlụ nwụrụ ka ọkụkọ nke na-ele ele eme mkpọtụ ọnyụọna ka ọkụ nwee bank nwee school nwee everything. My brother and sister, you need n'ụwa bụ ego ịdị mma onwe business ị na-eme ọ dị ka ma ya share na Facebook here wait here once not the legit I will share it broadcast it for you. People are married, don't pay me time. Bawambo, Nigeria butubia. Ebe msa gogo kwa kita na lokoja. Nda ni nwere ego na Igbo, nwere any fancy ke ha nwe na akpati. Ihe ni na ifu nwere ego, ụfọdụ n'ime ha ka ga-ata afụfụ. Ka ga-adị busy. The only thing here dị chem na ihe gozo efafe erie. But onye ọ na-aka gị ego, ka gị jide ego ka ga-ata afụfụ. Ọ ka ga struggle. Some of you have organized amugida ya sometimes cheerful. And I attend some documents and other things. Ụmụ Igbo kunenu. Onwe homo jai. Ani Igbo dị nsọ. Ndụ ka ga-akpọ alụ. Nwaanyị a bi na ngwuru na be nna gị ọ bụrụ amosu. Onwe onye Igbo na-efe n'abalị. Onwe onye Igbo na-eme disappear. Enwere onye ga-eme gọnụ ọya baa ga-alụ. Agwọna m over 6,500. When onye ndujere ụlọ ọgwụ after proper evaluation, yara ifie na-eme onye a.
obi gị dị ọcha ebe nwanne gị onye Igbo nọ. Mee peace na family unu. Nwoke anyị na-agbala ọsọ, nwaanyị na-agbala ọsọ na be unu, ọ bụrụ amosu. Na nwere ihe na-eme na-aga aga. Gịnị ka ị na-eme? Mmadụ one na ala Igbo na-eri ezigbo nri today. O nwere calculation anyị mee last time. Ngwa ga at least na onye na-eri ezigbo nri tata kwesịgodo nri ọ ga-eri n'ụtụtụ kwesịgodo ịwa ọtụ 2,000. Na ndị na-eri cheta ezigbo nri obele efife 2,000. Abalị 2,000, ọ bụrụ 6,000 na-ede. Ama m na some of us erie one plate nri anara anyị 10,500 na Abuja ebe a. Enwe ebe anyị eje rie nri na Abuja ebe a sị gị 8,500 a plate, 7,500 once. Mana ka anyị wegodi ya 2,000 dị na ị na-eri ihe mmanụ dị na-ede. Rice without meat 6,000. Nwa times go to 6,000 times 30 days is 180,000. How many sales girl may receive salary 180,000 on each? For no you na salary 100,000 na Igbo be a poor person. Obiam zuri alu. Onye ọbụla na-arụ ọrụ a na-akwụ ya salary dị below 200,000 naira bụ obiam na-enye nsogbu. The person is typical poor. Yes. Onye ọbụla na-arụ ọrụ na Igbo be anya salary gị nọ below 200,000 ịdara ogbenye. Kedu m na-agwa gị gbasiwe mbọ ike. All condition government tiela. Minimum wage this country kwesịrị ịbụ 300,000. Na the minimum wage. Mana onwe na-agwa gọọmenti okwu ka na-agwa ka Jizọs ya bịa gozie gị. Gozie gị mma nke chanere pure water dị happy. Minimum wage obodo anyị kwesịrị ịbụ 300,000 naira. Now our teachers is up governors, teachers is up medical doctors. Our teachers now salary 100,000, 80,000. Some of our teachers in private school and government school can have 80,000, 100,000 a month. Only teacher na kuzi na 100,000 a month. A year 1.2 million. If him go tell him bossa na Abuja ba mkpulukpu jere one of ogam na Abuja just say happy birthday onwa na Enugu ukwu ego ne kan go le fia is not almost 2 million. Just say few mana a teacher onye nkuzi sopụtara medical doctor na eri 1.2 million naira a year. Ụmụ Igbo kedu wickedness aiti edolo nwaanyị na ife anụwa. Ndị bishop anya no rapụ iwu nu kwesị ime rapụ ajọ mmụọ nọ na government house. Unu ga-eduru anyị je chụba duru anyị na-achụ ihe afụrụ anya asa ikpeve ekpere na-ekechiri akara kedu Europe mere anyị fa government and religion afa wete here system of government and that wete were ụka bịa. What wrong have we done to the Westerners to put us in this mess? How much? When will it end? Asa ijebuka no ga-adị mma ijebuka no ga-adị mma ndị ọcha na mere mmanụ ahịhịa nyeburu resources ịbịa ka iwu akpụrụgụ kpochie. Britain nwunye president Sierra Leone pụta bewa akwa otu a Goodluck Jonathan nwunye Goodluck si bewa akwa si na Sierra Leone na the whole mining company dị na Sierra Leone bụ Britain nwe the whole company na nwere nke enwe by individual by indigenous of Sierra Leone. Nifa na-enyefe bụ emailicha gold fana pe enye ha 0.1 in form of nebu ahịa $100,000 wepụ ewe nyefe $10,000. Now how do you want them to use $10,000 to develop Sierra Leone? And when you want to tackle them now, they will still use your people, engineer them to fight you and chase you out of that seat. I hear very good luck, Jonathan. Oh, if you $1 bego ne 150 from the Britain sponsor wa Boko Haram. When you good knock you back, was it there is God? He make the first lady of a country. You walk again and make it off Magadem and when you call again. When I check the home when you president, Tiwalumpa, Britain sports one terrorist. Achopia no chat, $1 bego 1,500. One I work in around the Britain all no go see Reverend Father. Oh, weak. When my partner, Good Luck Jonathan, one negable evil. No meet our resources on where bad luck.
meet our oil onwe bad luck. Now good luck Jonathan bụ a failure na Buhari bụ Messiah. No ihe God okwu. Today what is happening? Onye ka alụ for? Kedu onye alụ for? Na ndị Igbo anya dị eri ezigbo nri. Youths, thousands of Igbo youths are there eriju afọ. I'm telling you. Onye ọbụla na-akwụ below 200,000 naira salary, o dey eriju afọ. Mana wo kedebe anyị ga-ebido. Ụka mere anyị alụ governance. Fa iru dike na anyụ ma nkọ. Governor Alex Oti no under religion. O nwere chọọchị ọ na-aga, o nwere pastor na-esekpuru a na-agọzi enya. Our amiable governor Chukwuma Charles Soludo no under religion. O nwere bishop ọ na-esekpuru a na obie ya aka n'isi. Nwanne nwoke bụ His Excellency Peter Mba no under religion. Nwifuru no under religion. Hope Uzodimma no under religion. What are these religion leaders doing? Unu rapu ndu ji akara aka yo na bịa gwa anyị na ọkọ mma mgba ya ụka o. The only thing ga-eme na onwe ihe ga-eme ka m forgive ụka ti nwụrụ n'ụwa. My knowledge can never forgive Christianity. Because na anyị nyere ya ilu aka fenye anyị azụ aka. Ka ị na-egbula anyị for. Divide the whole family. Divide the whole family. Na nye testimony. Africa Brazil ba nye testimony. Si ma wa sabata mota ya somersault mother 5 anwo 10 anwo. Is that what we come here for? Africa Brazil home of testimony. Ani wa chandum. Na ro dutorum. Na ru yeni ne ma se fa no. Kwa se mo na gina bo na nkai ga abia turu miracle. So enwe ya ga kari na abane a. Kedu ka isi enyi mama na papa anyị, how do we bury them? Anyị bụ ndị Igbo, anyị ga-ana akpakpa ka ndị Igbo. Si m kpebe ekpere iji maka Jizọs kịta kpọọ m asị, mana inwe intestine obstruction evurugo bịa na my hospital, anyị agwọba gị. Onwe Jizọs ga-agwọ gị ọya, ọ bụ na iyi ọya iyi arụjewo n'ọgwụ. Go to hospital, we ọjọọ mmelụ. Mgbe mbọsị nsị gị yaba alụ gị bịa ajọ ihe omenala ka anyị gọọ ọlụ gị ọfọ ka ị dị mma. Ife ngwa gị na mgbe buru ugbo na ndị nna nna ya gwanụbara anyị na Chineke na-agwọ ya. Inu gị a na-atụ nwere okwu eji ama atụ. Enwenụbụrụ mbọsị ndị nna nwere inu atụrụ ma mbọsị ndị Igbo obi agwa anyị na alụsị na-agwọ ya ma ọ na Chukwu okike abịa ma na-agwọ ya. No. Mgbe buru ugbo bụ ihe arụ asị gị jee na family dị otu a na ọha nwa na-agwụ ihe dị otu a. Jee na family dị otu a na ọha nwa na-agwụ ihe dị otu a. Tie ụka abịa. Chidieni na yasa. Chidieni na yasa. Ba ya mosu. Ba ya ita. Ba ya imo. Ba ya ndị mmehie. Ba ya ma ndị ya eje ọkụ mmụọ. Ma ndị ya anapụgatara. Onwere nwoke ebofo ha. O n'ịchọghị ikwudo n'eziokwu kedu iji okwu asị ya. Ị naghị agbara rara ifo ma ndị nwụcha na-ekpere faje na nga ọkpala. You are seeing it. If this heavy woman not die no more, quick for pictures they're gonna fly on Facebook. Yes, when we come with high blood pressure, no on a crowd, or that. Draw medical person here now. We're going in the brain hand with discharge. Medically, on see a man on a titi crowd. For JD crowd or carrier. Find where discharge na brain that they don't care when if I need it be so say onye homa meri ihe nunu na eme na ekpere bụ ndị pastor na nakuru na ego so ihe je gbo mkpa no wa be ego bụ ha ekpere oga onwe any problem ijigolo ekpere solve n'ụwa the whole problem is solve go no wa be ego obere oge na data ga agwụ ịchọba ego you don't need to pray. Prayer be ihe ndocha create to weaken Africa. Onye Igbo na-ekpe hita n'ime kedu gị nwe onye ka ị na-achụ gbagodo m onye na-achụ ebe nwe onye na-achụ gị chụọ m nye m date and time ihe eji tamamosu
onwe onye adị enwe problem mana business. Atụmọkụ 911 nwoke ndị a bụrụ akpara isi tie n'ime ọ nata Nigeria si ize anya otu aka $32,000 m si wee na nluzo $32,000 ọ mpụta si na ọgụ nwa ka ọ sịrị ya ọ mpụta si na ndị nọ na village ka ọ sịrị ya ama m ebe mmiri si baa n'opi ụgbọgụrụ nwa onye adịghị eluzi nwe businessman businesswoman ada agba loose ịnọgide gbaa loose ọnọgide kwa ọ dị mma jewe ụlọ ọgwụ cheke onwe ị ga-esi meseji a ụtụtụ echi jee cheke ya BP dọkịta na-etiriti m kasị n'ime ruum ahapụ agba m ọnụọgwụ 3 n'abalị chike nwere ọnwụ ga-ada atọ m ụtọ oyi iwe ka ndị be anyị sanwụ ka m ji kwuba okwu a ụmụnne m nwere ihe nne oke na-erite na ya asọm gị bata na omenala ka nwa agwọba gị ọya asọm na ịbata na omenala tata n'inwe ego enwe onye otu anyị gụrụ moto na Abuja last Sunday anyị mere ọgbakọ na ọ bụ ka m bịa tọọrịa nzu na moto nsị na anyị dị eme otu ahụ ọ bụ na ọ chọrọ igo ya anyị mmanya na o gotere moto onye anyị mmanya ọ m bịa were nzu tọọ na njin moto njin onye ọcha dobere from scratch lụcha mbịa gozie anya ha ka dole anyị gozie anya ngozi ihe ma amalụ ka esi eme who is fooling who anyị lụta nka ya edo Owere egozie m nke ahụ rụọ nka ya edo Ọkigwe si lụpụta nka ya edo Enugu na ya ka m bịa gozie nke ahụ ngozie Toyota ka igote esi m bịa gozie Toyota product mụ nwa amalụ ka esi arụ tyrod onye ojii na-agozi Toyota product gede power which energy iji agozi moto how pump and play last week na ọgbakọ na Abuja but I told him oga we don't bring that ideas here we no dey gozi any moto if you buy moto drive your moto the only one we can gozi na ba ịlụba nke anyị na mmadụ da agozi ihe onwe ha ihe niile gozie anyị agozikwa ma power bank gozikwa olugo ma phone ifere dị eme Africa na shirt ni na Africa yi na alụta bụ import ka a na-eme won't we be ashamed of ourselves? ihe niile na-ekiri m nketa ụmụ nwaanyị na-ekiri m na ụfọdụ yi brezi ụfọdụ yi top n'elu ụmụ nwoke anyị ụfọdụ yi boxers singlet all these things are import. Now, what makes us a human being? We are not contributing to the growth of the world. That is why our economy is crashing. We are not contributing to the growth of this earth. That is why our economy is making a crash down. But you have been advised to pray. You want to be better than Isaac. Now Jesus needs to lift you. Prayer means hatred. Jesus with a division. Since with a Jesus gave the 4 vision and Igbo. One name work and one name why. Since Mecherune, but always in on a pass on Arunego na family na Cargo village in Jidego. You run for decking. You change you go. You went to go not half. Since but and abia maybe say more fun na give me ihe niile unye ihe na abụọ ya gwa gị no me ma no ha nwanyere na na ebe a ọ na-ewe n'iwe ka nkwute ihe Mathias kwuru ebe a maka o metu okwute nke metụtara nke mfugoro nsị ka m kwuo ka ntụnye ọnụ na ya ihe a o kwuru ebe a maka ndị pastọ na-eje n'iri ndị mmadụ ihe enyi abịa bụ sị gị na nna gị ji wee na-egbu gị nne gị ji wee na-egbu gị o nwee pastọs nọ na Kenya ha bụ ejima ofuke na-eme ụdị ihe a ofuke chegharịa ofuke wee pụtazie wee na-confess ka ha si abịa bịa asị gị na eniri ihe na be nna gị ọ be nne gị na ọnyanwa na-eme na ịdị aga n'ihu emechazie ihe ise ndị ofu memba ha ịnaba ha na-eso gị ma mma ejemara ebe ibi emechazie at their own time ha bịazie nie ihe a na emechasizie ka eje bandị onye a niri ihe a ga-eso oru ọkwụrụ n'enu ebe ahụ o niri ihe a ema ihe a bụ a long story ka nhapịa
Emechaa m ga-eweta ihe onyonyo a ka unu fụ ya. O nwere ọtụtụ ihe Mathias na-ekwukwa n'ebe a bụ eziokwu. Biko ka anyị getọpụ onye ala nagode ekwu okwu ị ga-ege ntị ọfụma ịfụkwa na ụfọdụ ihe ọ na-ekwu bụ eziokwu. Ka anyị dobegodu nu sentiment, ka anyị bụ ndị ụka werugodu sentiment dobe n'akụ. Ịghọtago, gegodu ntị, jụọ onwe gị ajụjụ ma ihe onye a na-ekwu ụfọdụ abụ eziokwu ka ọ na ụfọdụ abụghị eziokwu. Ngwa ka anyị gere. Benna gakalugo ndị Nnewi niile mma. Ihe niile a mere ekpere na ala Igbo niile ekpere ezinụlọ onwe onye n'ime ha rụrụ ka one company Dangote. Ana m ajụ. Ihe ndị Igbo niile emegoro prayer family deliverance. Jesus na-abịa ịlụ ọrụ, pastor na-abịa ịlụ ọrụ n'aha Jizọs narịghị 600,000. Ihe eji ekpere ezinụlọ. Napụghị 1.2 million. 500,000 ọ nata mmadụ 10, 5 million. Ego ka eji egbo mkpa, were egbo mkpa, gụọ moto, kpọrọ escort. Hini di bego. Enwe nwaanyị be anyị na-emeze nwaanyị, nna asọpụrụri nne. Mommy mmiri enwe ilo. I love this woman so much maka na ọ na-emeze nwaanyị. Mana mommy mmiri enwe ilo, ịbịazi ikpeazụ a na-akọzi ihe ọzọ. Na-akọ ihe ọzọ, na-ewe m iwe. Ị na-akpọ m na phone, anyị na-akarị ka nwanne. Mana onye ọbụla na-eme ka o brainwash ndị Igbo again. I don't support it. Enwe video mommy mmiri enwe ilo mere mbọsa. Wee na-asị na onwe ndị na-eji achịrị aja ụkwụ mmadụ. Na-eji achịrị aja ụkwụ mmadụ. Na ọ ga-epụta n'ụtụtụ gị weta mkpụrụ beans saa. Mommy mmiri enwe ilo eme acha aja ụkwụ mmadụ. Kedu iji akọtọla anyị Igbo? Ọkwa ka itiekwe ndị mmadụ ụjọ na ọrụ ka ha gbakwutewe gị ka ịlụ ọrụ ha ọrụ mmiri. Why can't you liberate your people? 21st century. Ka ị na-agwụ m na enwe ndị na-achị aja ụkwụ mmadụ. Onye chilugoro aja ụkwụ gị na be nna gị eji eme gịnị? Ya nchịta aja ụkwụ gị nwere eje elu aeroplane. Ka ọ nchịta aja ụkwụ nwere ejewe ebe nwere enye nwa dibịa okechie gị, nwa dibịa ekechiboro gọvanọ ka ọla ka gọvanọ. Mommy mmiri enwere oche area. I don't love this. No ha weta mkpụrụ beans. Gota mkpụrụ beans 7. Beans anyị esi rie jollof rijuo afọ. Ka isoro ụmụnne m jee gwa beans mkpụrụ 7. Maka ụda akụkọ a ka onye ojii chọrọ ịnụ. Iwe weta beans 7, ife ya n'isi gị, ife ya ugboro ịtọ ka ịnọ. Iwe wụsị ya after 4 days. Who does that in America? Mommy mmiri enwere echem n'ibi obodo oyibo. Why are you deceiving our people? I respect you a lot as when they promote ordinana. As when they promote ordinana. When you promote ordinana, I respect million will lock a lot. How many teachings from him here was a practical culture. Man, Bobby do kawaya yat and fire yosubu. I don't give a damn. Bobby do say na jack 2 years ago. I fired him. No gachi ezi na gachi na akwa nwa 2 years ge mogo na-eji agwagwo ego. Oh, kide butere m n'ụwa biko. Ma chefuzie na ero okirikan. Onda ha manje goro okirikan ndị ọcha yiro nwa 2 years were eje gwagwo ego. Una na-ati ihe trade division. Na charge ụkwụ mmadụ. Na izo ọkpa, mmadụ abịa chịrị aja ebe izoro ọkpa. Ọ chịrịzie ya mee gịnị? Une bozino ngune bubo ọjọọ, bani science, bani technology. Nwo onye Igbo nwere ne power na agwọ ọgwụ na-eme mmadụ affect. Ha ncha niile bụ scam from A to Z. Hena na-eme na ha na-emeze nwaanyị na ha nwere power onwere ọrụ fucking shit fanalụ. Fancha bụ scam. Go out there and work for yourself, your success. Na-eme ekpere na-emeze nwaanyị na-eme dibịa. Fulani bịa chọọ village unu n'ọsọ chọọ ma eze nwaanyị ma fada ma dibịa ọzọ. In a call bullshit in the 21st century. Kunu ja woliri ndị bae for. Ana charge ụkwụ mmadụ. Chira aja ụkwụ mewe gịnị? Na 21st century. Na ọsị je egbete mkpụrụ beans 7. Were mkpụrụ beans mee ka nepa yari weze ọkụ na flat gị. Ka ịma nọ na-arụ ọrụ. Iche ịgwa m na magic ni na-arụ mee nke ụwa niile ga-witness. Na ọbụrụ iwegbute ofu onye na-apụ ihe gị na-akọ bullshit. Weta mkpụrụ beans gụọ mkpụrụ 7 na ama work this week or this year. Iche ịgwa m na aha Jizọs na ekpere na-arụ ọrụ kpee ekpere si na nepa ma work this year. Onye bịasị m na ọkụ ya dị echi na aha Jizọs ewetazi ọkụ echi makwa na a na-eweta ọkụ
ewetazie ejisi m na ọlụlụ no pray. Otu a m siri na Jizọs ada agwọ ya rumepe hospital o nwere every week ada eme surgery ada amụ nwa reality mee nke gị ka efu nke a nínú no si na powered emego m nke m siri na onye ebe aka powered mepe hospital nye ụmụ nwaanyị Igbo niile free mi bụ onye omenala mi bụ onye ụka bịa na-akọrọ m na na-achị ajọ ụgwa a ga na-ekwu ka ga-esi nyere ndị be anyị aka na na-akọ na-ebughachi ndị be anyị azụ a na-achịrị ajọ ụkwụ mmadụ. Ajọ ụkwụ mmadụ eji eme gịnị? Achịrị ajọ ụkwụ gị mgbe na-agụsị university so that ibe gị graduate man graduate. Achịrị ajọ ụkwụ gị mgbe ị na-egbu igbe so that ibe gị gawa ije ma ngazi ije. Ọ bụrụ kete gacha school fụ na ọrụ adọrọ totally na ọrụ adọrọ duto n'inwe passion to survive ọnụma na-esu gị akọchazere ego da akwụkwọ ibelivo ime ife nta n'afọ jụọ many people nwere ego taa na n'Igbo afọ fatal. At the age of 11 years ka njewelu boy from primary 5 from primary 6 was when the Checoman first living certificate first living this ka m lapụ boy school niile other school ngazi bụ adult education mkwechi si na ebe ibe m rụrụ na education na mmerie mgbasa bụ ibido adult education mee ihe niile ha achieve. Ebe a na-asị ndị mmadụ na a na-achịrị ajọ ụkwụ a na-eji akwa nwa 2 years agwọrọ ọgwụ ego who is fooling who? Ụdị kpata oyi a ka unu chọrọ ide na-anụ n'ala Igbo na mpa ga-amụrụ gị na nwere bụ mbọsị pụtara n'aba na ọ disappear mana ndị mmadụ eboche gị amosu ma ọ ma ị ga-enwere bụ mbọsị apụtara n'aba na ome piu wọl bus bụ pepa agwago ndị mmadụ na mma gị bụ amosu nọ na wọ bus o mma gị abụrụ amosu ọ da wọ bus mana mma ndị ọzọ bụ ụlọ gị amosu tekukwe time anyị na gị ga-ati ma ị chọrọ nwanne anyị ka anyị na gị ga-ati ọkpa na ofu trouser ị ga-ama ihe ma ị chọrọ Mesakụ na ebe a na-agwa gị tata 18 October 2025 you are my brother, you are my, if you like hate me because I love you mụ na gị ga-ati ọkpa na ofu trouser ti reason be ka mmadụ ndị pastor were gị na-eriju afọ na convince gị na-atie gị stupidity na brain. God say God didn't say anything oga ife na-ekwu na-eme na Nigeria taa Buhari Tinubu say Soludo chapter 10 verse 8 said na enweta gị ebe na-agba mkpụrụ mmiri ndị agụ na-eche mba akpụrụ gị ị na ife na-ekwu. Peter Mba chapter 10 verse 19 jidere ahịa ogige Nsụka tọrọ mpịa kurie chụọ gị na plaza ije nwụọ maka BP. Peter Mba chapter 20 verse 18 jidegari ka ebe ahụ ije eme ọnụ na Jizọs nye gị shop kulie enya in twinkle of eyes pedie. Hope Uzodimma chapter 20 verse 11 jide flyover run na control no more go slow emepego control flyover unu maka ebe asa akpochi moto na-eje Port Harcourt nke na beside warehouse nke na anọ n'echebe abịa blọkọ mana Hope Uzodimma chapter 20 verse 15 tiele flyover there now no traffic. Alex Oti chapter 11 verse 13 wee jide Aba ebe niile apọtọpọtọ taa anya anụ wee kwuo okwu si let there be freedom in Aba. Alex Oti chapter 10 verse 12 down to 15 n'ebe a na-agụrụ m Habakuk ị na-ese amụrụ ị na-anwụ Igbo nwunye na-eme gị. Baịbụl bụ bọdị na ebe ị wetara na Baịbụl ma na-egufugo onwe gị na mmadụ tu ihe ichezi ịbụ mmadụ bụ ihe dị n'ime Baịbụl ahụ. John na Peter na Holy Spirit ihe na ha afanya bụ scam na-ekisi krim na Facebook mara ma mmiri nọ n'ime fonu ga apụ a ka ekesi fọm ohere ihe ya ajụ ma onye kere gị jụọ onye kere Facebook nwetagodo ka esi eke Facebook ọ mmiri ka akpọkọnatara n'ọnụ ka apụ si abata na fonu. How come ma mobile app transfer how is it ka ihe eji afọm app ọ akwa ka mmiri ka ọgọm oferefe nọ n'ime fonu gị idelete ya ọpụ ịdownload wee ọbịa onye Anambra steeti ka egesi alụ app ịmachana ka Jonas rigore n'ụgbọ gburu ọkpọ n'ọsọrọ wee rigore n'ụgbọ ịma ka Joseph si gbuo David ịma
mara na ugboro ka Jizọs si tie Talita Kumi ị na-akọ bullshit kọgide kọọ na Jizọs na Virgin Maria ji ọkpa si obodo ndị ọcha gbara na Egypt ka ya ghara igbu ya. Chineke rapụrụ nwa ọkpara ya ịma ọ ihe a Nollywood film ka ị na-agụ ife afọ. Ndị ọcha ma na ụmụ ha gụọ Bible na ha ya ama na bullshit that they will not buy the idea. God carry the whole world na agbaziri ordinary man Herod ọsọ. A white man will reason ya bụ na Jizọs ga-agba ọsọ nwanne ka mara chapụkwa ọsọ na ndụ nke m mana onye ojii ga-eyere emperor nsị ga no weapon fashioned against me shall prosper agbagbuo onye ọnwụrụ ka unu ji wee ndị unu na-egwu egwu kpa dị ka onye Igbo na-ekwu etu ị nwere ihe ele. You can't do things of your own. Ịchọ ka God mee nya but you are boarding flight. You are eating the soup that everybody youth like you created in our land, the olden days. Look at us using phone. Are we not ashamed of ourselves? Do we supposed to use phone? African youth was easy phone naka as of today. Since the phone opata, they deny themselves the production of this phone. 98.9% of Ejaru phone is na Congo apata. Google what I'm saying. 98.9% of Ejaru phone is na Congo apata. But Congolese kita no na Enugu na-eme fasting. Ndị Congo na kwadi Jamaica. Ajebi okuta aka na Saudi Arabia. Ndị Congo na kwadi Israel ka oje Holy Land. Anani ya Congo abro Holy Land. Ndocha avukpa anya buru resources anyị na Jago, how many people in England today? But every citizen is being paid. How do they manage it? Or ide chenka ina jomobo onye keregi. Onye keregi. Ichefu se na odomo nwete gị na orie gị rie ma onye keregi kene onye kere ya nwa. Enwe idea. Iba na oriri odomo nwete gị na otagbuo gị rie ma imejuru gị kene echi nke. Eke ọgba nwete gị na okutuo gị swaluo gị ni kene echi ya. Na gụziri chi ya nwere ihe mere ma nje asị gị nara ekele. Nwere ihe mere ma nje asị gị nara ekene. Ebe ori chi dị mma. Eke ọ gbafere ife kutuo ya nuo ya wee na-agụrụ chi ya imela o. Yes. Go out there, work out things. Make things happen. Kidi jizi jeli school for. Je school ibi amawa jijiji. Oh lolo. Adu you Christianity bia na na mabu apato yi. Are you crazy? How the wag nwanne nwoke na nwanne nwanyị na anu. How the wag. You na post and dey kpere ma jo shop gị niile na na-achọ go monitor me you die. Do this you die. Monitor you die. Who you the monitor? Who the monitor you? Maybe when we sticker monitor me you die. Will you think about bad governance? You got man or your governor bad monitoring name. You are man on the House of Assembly, but your bad monitoring monitor you die. You man on the ocha. Create enmity. Umunnegibu wayo. Okene na phone gwakene mo ajo ma menugori ihe na bonu ka o si eme. Bo mo me receive call, bo na WhatsApp. Akpana normal call. Okay, my boss or normal call. Wait, let me check the phone number then at this very phone. Kene mumunai. Kene mumunai. Kene mumunai. Kida jomaru nugoro n'ezinu n'oge. Bo mu ko wanu ko o si eme. Bune kinu go na bunu ifonye yi white obia no me oh ye ni na ka na make imagination na religion. I hate you why onye ga edozi mu na ga abụrụ ndị bai. Free na na za pass evangelism very for bundoshi. Nda osiga o ya ga ya gị. Gị ya wota ezaku na. So ya ga ya gị. E bi rogu so lab test 1.something million inwe here. Ị ga wota that is a frogena. You go understand. Get there. You get better 1 million in a second warrior. You go body go tell man. A man and what a very go dozy cigar. Nichi dozy cigar they can wine nigga jena saloon. Messiania. Otumunia good luck Jonathan say Messi a kiss a amazing keg.
otu ndị reverend sisters emezi isi ka isi emezi isi gị ụwa adịghị all different nwere shortcut n'ụwa enweghị any shortcut anywhere ụwa one due process Chineke kere ụwa kechara ụwa fụ ihe niile o kere n'anya fụ everybody n'anya ihe fọ mụ na gị bụ ihe anyị ga-eme ka mmadụ phone number dị na this my second phone so marakwa echi niile na anọ m na Lokoja anyị ga-ezukọ na biko onye na-akpa akpọ n'afọ na anyị ga-ezukọ na Lokoja tomorrow by 9 a.m. n'Igbo Hall na Lokoja abụghị na osi bịa na ụmụnne anyị na-arụ power bank na ụmụnne anyị na-eji ebunatacha eletrik keke na China ebe a 7 hours journey nkịtị on air mụ na gị ụdị ya dị ịchụ mụ na gị ụra na ihe na-echu anya ụra ebe a bụ ekechiri gị onye ji gị atọrọ gị atọ ekenere udu ha eje bunite ụlọ mụnụ n'oche onye pụta omerụ na anya ya oke nwa na ya Elijah Enugu na agwaghị na anya ụfụkọ na-enwe elu nwa baby virgin ọbịa kịta ba na-asị emere gị otu a emere gị anya otu ya daa ndị mmadụ ada Elijah Enugu na-akọndem wago ndị mmadụ ịda n'ana na ndị onye na-refer okwu a bụ nwa virgin n'ome anya ka anyị egbe ndị mmadụ ada ọ gaghị bụ onye ori ọlọ gị bidoro ihe a niile mmadụ one ka a na-ebufute na adoration na mmiri na-ama ha na pọtọpọtọ na-enweghị human conscience ụmụ nwaanyị nụrụ di ụmụ nwaanyị mụgoro nwa ndị ụnụ na n'ihi n'obodo erigo nne mmiri na-ama ha na-awụnye bụ ọ gị bidoro ya n'Enugu steeti bụ onye ala ya sọkọta ezi kpụrụ nkata gwu ya okwu n'ụcha bụ ndị ori ji ụmụnne ga-emere business every Friday na-eme adoration ndị NEPA na-enye anyị ọkụ na-enyekwa anyị ọkụ steeti otu unu si enye anyị ekpere steeti ọkụ electricity bịa na-arụ ọrụ n'ụwa niile esikwa otu unu si enye anyị ekpere free every day enye anyị ọkụ free ite okporo ụzọ kụrụta bụ ihe reduce accident n'ụwa niile otu unu si enye anyị ekpere every day ndị gọọmenti esikwa otu enye anyị ụzọ free ndị ọjọọ ndị oshi laịsensị unu nyere ndị gọọmenti a na-egbu anyị na Jizọs ga-ekpuchi anyị n'ọbara Jizọs unu na-emere anyị ekpere free every week mana ama anya anyị ọkụ NEPA free a na-ebunye ụmụaka ndị ọcha moto free a na-akwụ ụgwọ for 15 years igo phone a n'obodo ndị ọcha enye gị 5 years ịkwụ ụgwọ phone mana mụ na-emebe anyị gbakọ 2.something million wee je go phone once anyị bịara ụwa afọ na-akọ bullshit na ndị mmadụ na-ada n'ala ọlọ gị bidoro ya na you start down na-amagharị chori ka ọsa n'enu ọta na-ebunye ayọ n'afọ ọmụ na China si na Sakrament were achịcha yere ihe tinye ya n'ime na-asị na onye ọcha nwụrụ maka gị. Shame on you Africans. The creator of the universe never introduced his son to you. Man brought it to you. Shame on you. But our ancestors founded the creator. They already encountered the creator. Oya Chukwu. Yoruba call it Oluwa. Edo call it Osalobo. These people deceive you, manipulate you, turn all to the boss and go from to Catholic Church. Only bobo up to well off when ye okuchonya wire. I just turn oya where I chicha. How will I chicha when ye how would you hang out while your eyes on your watch? Ndi bobo how will walk at one anna. I have make the same thing. See now, no about Christ, when you Christ. Christ will one niggy. Family a cake or witches. So a whole great man like Christ, family had her. Who is fooling who now? Who is fooling who? What I see when a religion. Now we in na ije China ime order for food drone e buru ndị butere gị ebe ino ebe a na-epiari n'ime Matthew na Luke ino na Nigeria na-epiari n'ime Ephesians isi na Ephesians ebe a na Hezekiah so gị gụwara Bible ịma na Bible na-agụ bụ job opportunities na China. They don't read it. Ichi produce King James Bible ebe a na ị ga-enwe memorandum of understanding with King Charles from the family of Queen Elizabeth. All their fathers had copy. King James, the first homosexual in England. King James, Google it. Now we are no longer westerning the Europeans. The reason why they kidnapped us, because they tagged us evil. They tag us evil. Ajo mona ajo kedeji ya ni megi na Nigeria emebe homo. Kedi ye megi na Nigeria emebe homo.
o agụ nke gụrụ m n'obodo ihe ọga m ji dum na 15,000 100 naira 110,000 na 100 naira 5,000 dị n'elu ka ọga m ji setụlụ ọmụ mbụlụ ọga na Ọnịcha anyị nwe na-egbo digestive biscuit wunye some of you amụrụ ọfụrụ gị amara egbo digestive biscuit iwunye ya na igori ya mgbe ahụ ọ dị ka ọ 10 naira ọ 10 naira wunye ya n'efere gbuo ya mmiri ọ dị ka akam mgbuo ya nwụọ mbụlụ ọnụ kedu afọ ị na-ata kịta eze aka agaghị onye ọzọ na Naịjirịa agaghị o kọndishọn a ka anyị cha ga-esizi ndụ ka werezie anyị tabada afọ onye bịazo were nke anyị testimony. We don't need this type of testimony anymore. Our mate in Europe bụ adị imefa enye mmafe ego maka na adị imefa amụọ nwe butere ha child support nye nwa free education free health care ihe ji nwa inweta ọrụ bụ age at the age of 16 years ọrụ na-echi obido part-time job. We want to live the same life. If the church love us, let them unite us together and fight the government to give us all these things. But church can never do it. George and I go to Agozi Jabez. What the onye bụ Jabez? Jabez na Anambra State. Mana Manchester City today na nwaanyị dị meta na nyeri ego nwanne nwaanyị Ifeọma na Anambra dizi ime gwe na Agozi Jabez na ga-agozi ya. What kind of wickedness is this? Religion tie na Africa, tie na Igbo, and the mana na Africa got deliberated in Wabo from Igbo ko ebido. Can mark this word. If bondage and dojino from an Igbo without you only Igbo put to liberate Africa, Africa ga no go na for wow. I'm telling you. Look at me chichukwa abia manyelai. Kidie na gabiga gina ija gbali le ekpele, madu beza akwa gabiga. Even been in the Damaka house there na Kozo side the Holy Family. Ona na bo aye batayo ti me pay the dog ikuko kuku fisie. In on you for 1 hour 30 minutes. Ikuko kuku fichu no jo iwe ba ni me. Messi megide me pay ba na watch ball na Philip onya na machine pass. Me pay anya e ba na ekiri ball na 50-50 na ela mgba. Agbasa ball mkpocho onwem ni me ba lalo die. Na Philip number 7 Philip onya na machine pass. Onye ọzọ kọlụ gụ nke ya kete ma nkwete. Agụ na agụ gị tọche n'ọgụ ọgụrụ so many people not here. Sawuri na gị. Ihe na-eme gị bụ Nigeria. And this type of testimony anyị na-eme bụ nye rubbish. That is why we die young. Ihe na-eze akụ na ha kọkịta ka o si taa afọ. Ịkọlụ m nke gị na ụfọdụ n'ime unu reche ma ahịa mbugharị. Ịkọlụ m nke gị na ntikwa. Ihe na short our life because we are overstressing ourselves. Umuna ina roro na UK aro follow her. Madone ka halo for. Many of them now 3 jobs to meet up the expenses in Nigeria. Not for them to feed themselves, to meet up expenses van eme. Okonyo na no obodo ibo in form of government of a family. Ubruzi ene de na family nisi. No obodo ibo. Do you know how many of our people that no all in Europe? Go and make inquiry. Mama do ne dagwolu no ọrụ n'Europe. Onye ọcha chief ụtụtụ ha ncha niile a na-aga ka ndị amị kpọmkpọmkpọm ọrụ chief ba anyị onye ba anyị ejewe ekpere wee na-agụ anọm na-etichu gịnị ka na-agụ na-ekwe chief ndị ba anyị ejewe ekpere a na-ekpete ekpe na ekpere ya iji ekpere dozi isi gị ịchọ ịpụ jụọ okeshọn gị nwaanyị na maka ụnụ ụmụ nwaanyị ka ọ ka n'isi iwu na-enwe mmiri kpachacha onwe gị dozie onwe gị dị mma practical to akụ ụwa dị onye ga-akpacha gị ka yara nwe accident na ebe ị na-eje bụ na a ga-enwe a good driving system nwee good motorable road nwee standard traffic light nwee standard car na-abụrụ expired car a na-ebelata here. That is the only solution ga-enye gị security. Nwee cameras everywhere. Mune mana anwụ mmadụ na-enwego na Mediterranean sị na otu akụ wasi alụ ọrụ no mana ndị fada abịa na-agwa anyị na ọkụ wa adị nene mata ya si eze akwa ha ma mgbe ọ gbacha bụ nyere 15,000 mechezi bụrụ onye nwe ma 4 dekin na Ọnịcha rụkwa ụmụ ụlọ ọgwụ fụ ụmụ ogbenye nene mata ya si eze akụ ya ma mgbe ọ ga-eche ọzọ the fucking shit testimony ahụ eche ya we don't need it. We want a land whereby our children will live a good life, whereby pregnant mothers will be respected,
in Africa. A pregnant mother is hawking something in Africa. When you life and death. When you